Anya na igede. Anya na igede. Anya na fa. Hey. Ọbụrụ ọdịlebe. Ewe material. Ọbụrụ ọdịlebe. Ayi. Ayi bọbụ. Ayi. Igede. Igede mpa. Ziwa Material. Igede mpa. Nnukwu onye egwu. Igede. Igede. Na mmanụ ya eze egwu na-erube n'isi material ziwa ma CI Zoro. Itu rasa apa? Kita ke. Betul, sudah bawa aja. Ya Fanzy, pada pakai itu sih. Ayo Bob. So na unu si n'ọjị eze dị eze n'aka. Mana before nwa bụ ọjị, ọnwa ya nga anala ọda. Ịma na nwata nwụọkpa, mana ọ m na-ama ọgaranya ka ọ na-akwa. nna m kwugo ọzọ ya ọ nwere nke na-ama fensị Agmasị kọwa mana bụrụ m ofeke. Ka anyị na mbọsị nta ka anyị tụsịa n'obodo ka ọ wee bụrụ ibe na-ewu. So onye nsị na m ga-anala ọda, anwe nne m ochie n'aba. So ebe ọ na ya bifo ọnwụwa ọjị aga m anala ọda. Nne m ọdụ a ese m ga-azụba azụba n'ihu ka m gaba maka ezigbo ya Aka dị tu m. Zi, ị ga-ewetazi ofu n'afa nke na Fanzy ọjụlụ ụlọ okwu ebe o si Chukwu eze ọ na-abịa ekpesi ebe ọgụ Chukwu malụ ndị oke ma ndị okele amara ya asị na ọmakala onye ọ na-akpọchie ọjọkala onye ọ na-akpọchie asị m nọ ndị oyi m batara Ọnịcha afọ abịa mee show wee sị mba na ọnwa ka ọ dị na afọ abịa sese n'ihe ma fa afụrọ material anya o wee bụrụ nnukwu ife ka ọ bụ nwanne m biko na remote ọ dị ebe a the small one okay thank you o wee bụrụ nnukwu ife gosi na unu kpọrọ m mmadụ maka ọ bụ na ọ bụrụ unu kpọrọ m mmadụ na unu megide show till dị na hotel mezu ike mana unu si n'unu ga-afọrọ m so ọ ga-adịkwala unu mma ife unu bịa na Anị Ọnịcha bụ ka unu gosi na Anị Ọnịcha goziri unu ọ bụ na ọ ka ahụba ụgwọ anyị ma ahụnwa unu ụgwọ mana ọ ka unu gosi the love unu nwe for this town unu jiri bịa si ka unu gosikwa Ọnịcha na Ọnịcha so mee unu ife unu bụ today so ọ ga-adịla unu mma nsi nwa amama ọ bara ụlọ ije kọba ịkọ na ọma na ọbụ ihe ka ebu na ha bụ na anyị ncha niile na-agbasi onye m na na-agbasi ka abịa na arụ ka anyị bịa zere abụ na-agbanyekwana nke na-esi ga-akazi nkụ vam a ga-adọ igere nwanne m ọ ga-adịrị mma chukaji etinye ọkụ ọ ga-adịrị mma ịfụrụ ọrụ a anyị na-arụ anyị ga-esi ebe a bụrụ ife niile Chineke nnadebere anyị sikwa ebe a gozikwa so many people ịghọta mmadụ ka eji aka ama m oge m bịa bịakwute gị bụ si nyekwa project na ebe anyị ga-arụ esi m tai ọnwa ya ọ ga-abụ ọbụla isi aja bụ manager I never talked with any manager for one day ọ mụ na ya na-abụ ọsị m anyị material enwere bụ mba everything other thing over enyerọkwa m on record enyerọkwa m Zoro 1 naira egbuwa na-egbuwa
ana m ekwusikwa ka mmadụ on record enyerọkwa m ya 1 naira no kama na ọnya nwa spend n'isi m project anya ọ na spend 10 million ya nwa spend almost half of the money anyị ji eme project na-etinye aka ya na-eji everything ebe ọ gwara ebe mbụ ka ị taghị m ịchọ ka m nọdụ na location nsị ya na ọba 2 ahụ eme gịnị efu ya so na ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma Fancy nwanne m ọ ga-adịrị mma agwakwana m esi na ebe ị na-eji ike elu akwarụ na nke a bụ mbido ọ national anthem nke ịbụzi na ọnụ Igbo ebe ọ bụla onye nọ ibechanarị ya ọ dịrị ịbụa so na ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma ọrụ anyị na-alụ Chineke nna gesi aba abụnye onye ọbụla ọ efe nna ya Chukwu etu ọhụrụ zọbata akwụkwọ na be nta ezigbo ife ka unu ga-ejete ya ọ ga-adị n'ọmụmatụ ife eji amụ atụ ụwa niile ga-anụ olu anyị ọ ga-adịla ife nna ya Chineke nna bụ ndị niile a na-enyere anyị aka n'ọrụ anyị na-alụ Chineke nna gozibefa anyị amara ọsọ many of them mana in any way fasi ya sọpọtụ anyị ma na stream egwu anyị financial spiritual wise ụzọ ọbụla fasi enyere anyị aka Chineke nna gozibefa ọ ga-adịla anyị mma entertainment ama nna ana ife anyị na Chukwu ndị na-esokwa anyị kafa welụka aka gozibekwa ndị ọzọ ọ ga-adịgo mma si anyị ụmụnne m ọ ga-ala anyị ncha niile ọ ga-adịrị mma nwanne m ọ ga-ala anyị ncha maneja ọ ga-adịkwulu ngwa mma ụmụaka niile amụkwa ncha ga-abalị n'ife ọ n'iru m akafa ga-abụ ifefa ga-abụ ọbaka n'azụ na ncha ga-abụ sefa ga-abụ n'ihu nwere anyị Chineke na ife mmụọ na ya bụ arụ ike maka onye arụ siri ike na-apụ eje ahọzụ ọ na-arụ esiri ike akpọ iso ị ga-ejenwu nwee problem so na ike etu o si na aga na-amapụ na eje na-alụ efe Chukwu debara so na ọ ga-adịkwara anyị mma go isi n'obi Chukwu afọ ịnọ dị na izu ya ọ ga-adịkwara anyị ọ ga-adịrị mma ụgwọ anyị zọbata tata na ezumike ka ọ ga-abụrụ ọbara ụlọ esi n'ụwa niile anụgo onu nọ gozibezie ebe ọ m na-ekwu kịta ọbago nke ọbụla esi anyị sit down ọbago esi anyị stand up ọbago ngwa unu gara anyị na ebe etinye Chukwu na ọba aka Fanzy baba ya igere nwanne m igere ịgwakwana na ya afọ ebi aligo anyị wee lechara bazia ọ ga-adịrị mma ụwa niile anụgo olu na ọ bụrụ na ọ ka egbuzie mana asị m na ike oluru ebe ị na-eje ebe Chineke nna debere ị ga-elu uru nwanne m ọ ga-adịrị dịkwa aka iwere ọjị nna m ọ ga-adịkwala mma ọ ga-abalị ọ ga-adịkwala mma ezigbo mmadụ na nwoke bịara ekwensu ama mkparata na ata na itu na asị na eji na ọbụla ikiri ọ ga-adịrị mma